Mama na-ege ntị ehihie ọma, ọkwa nwada Angel Chicks Vibes TV na-ekwu. Unu lee anya, unu ga-ahụ onye isi ala Rivers State federal gọọmenti gbakọtara aka na-arụ ihe a na-akpọ ring road. Ọkwa n'elu ofu n'ime ring road ahụ ka anyị nọ n'elu ya. Unu na-ahụ ya, ọkwa advert ka anyị na-eme obodo ọrụ na-aga n'afọ. Unu na-abịa, anyị chefuru isetara ụnụ agba roundabout ha rụ. In fact, ndị rụrụ ahịa ahụ uche ha kwesịrị ịdị because roundabout ahụ buru oke ibu. O buru oke ibu, richazie ya iro. Fọn na-enweta m, richazie ya iro, mezie iro pee mpe nke na ọ gaghị agafenwu moto abụọ. Aka nọ n'ọrụ, aka nọ n'ezigbo ọrụ. Mana gbanụ bụ ma anyị rutekwa ebe ọzọ roundabout ka anyị ga-egosikwa ọnụ ka emesịa. Ọ bụrụ na afịa ka akwa moto ha nọ n'ọrụ. Okay, so no. Na-afịa ha ka nọ n'ọrụ ka moto nke na-agba mmiri na-agbatu ekpom nọ n'ụzọ, na-agbatu etum nọ n'ụzọ. Etum karịrị akarị. Ile anya na mgbada ya afụ ya, moto na-agba etum eju ebe niile. Ka anyị na-erute nso na ya afụkwa katapila ha ndị ọzọ nọkwa n'ọrụ ebe ndị egbochisiri na ndị ọrụ. Ebe nke a ka na-arụ ọrụ n'ebe nke a ọ dịbeghị, onwebeghị ihu ka ebe ndị nke ọzọ, ma n'ile anya ebe hụ na gota saịdị adịchala in order. Ma mpaghara ebe a ebe anyị nọ na-awụ eleme ka anyị nọ Rivers State. Ọ ring road ahụ butere anyị ebe a. Ring road ahụ ga-achịkọlata lokal gọọmenti niile nọ na Rivers State. Ị ga-esi na ring road a nwetacha ụzọ ndị a niile m na-ekwu okwu ya. Ngwanụ ka emesịa n'udo.